How much your time? Pure water. You go to again. You want 50? Hi. Let me judge for me go. Oh, we're going to be here. You go. Oh, Mbabia. Check him. Where back him? Keba on Ebony. Opoto. Hey. I don't know a letter of pure water every day. Sometimes 1,000, sometimes 150. You mean here? Bianu sona na the kijane so na kokomoto. Ma nwere ndị na-edesi afọ ebe anwa. Okay. Ngwa na 1,000 well maka na inye mu mmili. Oh? Thank you. God bless you, sir. Bless you too. Thank you, sir. Maka na inye mu mmili. Thank you. Oh? Yes, sir. Thank you. Okay. Oh. Bia. Ngwa na ya well. Well, wo asopọ mo na well o. Inugo. Oh? Inugo, I'm sorry, oh. Ndo. Ebe kwa na akwa o. Inugo. Oh? Ndo. Oh? Thank God, oh. Ndo. Oh? Hey. Baby, I can mail you 100. I can mail you 100,000. Jesus. Okay, you know. Okay. Okay, I'm going to I'm measuring 75,000. Oh? Thank you. Thank you. Father adore. You go. Father adore. Your days belong. Because what are we not doing? So bad. Here is in the mud pure water. Check him. All of Zeus family here. Thank you. Oh, when the thing Inugo. Can I afford? Can I receive? God bless you. God bless you people to do this thing for me. God will bless you people wherever people are staying. Wherever people are going. Anything you people are doing, God will bless in the mighty name of Jesus. Amen. Inugo. Thank you. Ikayele mmili. No. Eh? Mba. Ngwaje cho yi eje abido. Thank you. Thank God. Oh. May God bless you. God bless you, sir. Ega nye gi bolokwu ihe ọma dele. Amen. Ka emepekwa alụgo ụzọ. Amen. Inugo di. No, sir. Ngwa dilu kwa ga-arụ. Amen. Eme ya amụkwụ nwa ka ụmụ nwaanyị ibe. Amen. Ifeọma ebidokwa n'ụbọchị nke taata. Amen. Nwoke fo ihe emeelu gị ọgọ. Amen. Nwaanyị fo ihe emeelu gị ọgọ. Ị ga-anụ nwa nye gị. Ya bụrụ mmepe ụzọ dịrị gị. Amen. Ka ị ya like ilebe. Achọrọ m ile mkpụrụ osisi. Mkpụrụ osisi. Yes. Ego ole ka ị na-ele mkpụrụ osisi? Ngwa ịmala ego ole na-ele mkpụrụ osisi. Ị bịa ya na flea station a isi nke nwoke a n'ebe a isi ya kpọọ mụ. Inugo ebe m welu pure water gị sị gaba na m ejiri ego enye m pure water 75,000 a ya emepelu gị ụzọ. Inugo o ebe akwa nnabadị ebe akwa ngwa kesia fa pure water ya nwu mmiri welu mmiri human being may your days what can shine nnenekwa ajụ ego ifugo n'ime ọ ga-amata ọ bụrụ na ị bịa sị m nye m mmele m ike inweta nke ngwa melụkwa ọgọ gaba o daalụ na o Zeus family erikakwa ebe niile a o thank you very much daddy o onwere ya na human being bịa na ịdị carried ka mmelụ ga anya fluke achọrọ m ịba nta gị oge m na-eme vidio mana iwepụtara aka gị na onye ibe nke ya because the gods are wise ịma na onye otu so ihe ọsọ otule aja tule ọkpọkpọ lara Suprise aja since you are not giving power to destroy who are one not to destroy because I secure my blessing. nwanne Peter nwanne m Paul ọ bụ na onye ọzọ mgbe anyị kwụsị ya na ịfụla na nna emebi ihe m na-eme nwekwa ya ọkalabiriti na mbrisme na hall what can stop no o jare nwa ka na-ebekwa akwa ya jee ka m kpọọ ya ka m jebe ka ọkọchị ebe a
check and do. Well, you need to the girl. Come go here. I can avoid fuel. Okay. This guy never quite told me to go boy. I see I better bezia. That woman. Yeah. I can avoid fuel. I'm going to